geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị agụ bịara ahịa na ụfọdụ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 13 nke ọnwa abụọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ eke mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwatakịrị bọbọ nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ onye ga-egotere Clara chicken ya bịakwa ekwe nkokwechiri na ọ ga-akpọtara m nwoke mụ na ya ga-alụ ọgụ taa ọkwa tata ọ nwoke na ibe ya ka m kwegodo ekele eji igbe agba ya onye ọcha arahụrụ m ụra I no sleep now ọkwa ihe bịara ọkụkọ mma ya atụchawa onwe ya ọkwa ihe bịara ọkụkọ mma ya atụchawa onwe ya iwu ndị ọgba na-abụọla chi na ya sịala chi olu eji m aka na arụ siri n'ike eji m aka nọ na awụ ganga m ka umeela ejikwa m aka na ụlọ chebirila m by 8 a.m. this morning elekere asatọ nke ụtụtụ ị ga-akpọta n'onye ọgwọ ị ga-akpọta ihe abụ metusene ọ nọ n'izue na-abịa Clara nwoke ọcha ihu ị maghị onye ngwọ ị ma na anọ m na-eche na ihe a niile ị na-akọ n'ọrụ imo amaghị na ime iniri ya mana aka ọbụla onye wetara ka eji eso ya n'obi gị aga m abịara gị jealous ebe ị ga na-afọ dị taa bụ onye ga-eme ya afọ biko I'm in a happy mood this morning biko hapụkwa m ka m biri obi Chineke m jidoro ebe hapụkwa m ka m biri ọ bụ ihe mere iji kpọkee ya niile inyere nye ndị anaghị awa ọchị anyị na Facebook n'ụtụtụ a you are really missing a lot maka na ịhụ ka Clara nwoke ọcha si jikọ onwe ya n'ụtụtụ a ịhụ ka o si kpọkee this morning ị ga-amara na Clara is up to something YouTube biko gaa ebe anyị ga-rute biko like ya share kwa biko bịanụ unu bịa hụrụ onye a na-ewetara m uche na this morning because enough is enough uche how many months uche na-akpọ m nkwa niile okwu na nkwa ọkụkọ oke ọkpakwere nne ọkụkọ ị na-aghọta Igbo ọma na-ege ntị biko nọ gaanụ na Facebook gaanụ na YouTube gaanụ na Instagram ga-akiriwe anyị ka ụnụ hụ ka m ga-esi adọrọ Igbo ka ahụ taa ka agụ amame na nwata ka ụnụ hụ ka m ga-esi adọrọ Igbo ka ahụ ka agụ ụnụ rukwa sọskraịbụ kwanụ ọ dị oke mkpa uche nwoke na ibe ya biko kwa achọkwa m ka inwe issues biko with that person ya wụrụ maka issue ọ bụ naanị issue ka anyị ga-eme issues ka mụ na ya ga-enwe ọwụ naanị issue anyị ga-emụ na ya ga-eme issues ya kọwa Clara ya kọwa ka bụ onye ọgwọ mere iji kpọkọ ihe niile ịkpọkere ọ dị ego Igbo gbara nze ma nwa ọzọ n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ n'ịbanye anya bụ isiokwu agbadoro okwu n'ego ruru otu tari naira 1 trillion naira INEC na-achọ ka amabunye ha iji mee ntuliakaelu afọ 2027 ya bụrụ na ịmaghị INEC ekwe nkokwechiri na-edimandị ego ruru otu tari naira 1 trillion naira si ma bunye ha ga-eji emere anyị ntuliakaelu afọ 2027 uche ọ ga-akpụtụkwa akpụtụ na 2027 1 trillion naira akarịkpa ahụ 1 trillion naira only for INEC onye isi oche ha bụ Joash Ọjọ Amopitan ekechiri na ndị Naijiria chọọkwa ka eme ntuliakaelu ga-ede anya ha nyekwa ha ego ha ga-azụkwa nka ha ga-azụkwa nka ha ga-emekwa nka ha ga-emekwa nka echekwa ma Yakubu ọ dịkwa mfe o ọ dị ego 1 trillion naira a ga-amabunye ya na ndị otu ya
eji emere anyị ntuliakaelu mana netwọk adịghị o no network ọ dị egwu mere anyị ji ajụ gị n'ụtụtụ asị Amabunyecha INEC ego a ha ga-emekwa ntuliakaelu doro ewu na ọkụkọ anya ukutukwu ego a ha na-edimandị nearly 1 trillion naira a na-edimandị amabunye ha ego a ha ga-emekwa ntuliakaelu n'ụzọ doro ewu na ọkụkọ anya ajụjụ ọzọ wee bụrụ ọ bụ ego a ebughi oke ibu inyecha INEC maka ntuliakaelu afọ 2027 this money you know much too much is over much ọ karịa ọ karịrị akarị ọ dị egwu kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi na WhatsApp were akara ekwentị a bụ 07074913438 07074913438 mana uche anyị nọkwa Facebook anyị were nọ ebe ahụ ebe ọbụla onye ọ masịrị onye ya zibatara anyị ozi ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ ụmụnna osote onye isi ala bụ Kashim Shettima ahapụla isi obodo anyị bụ Abuja gaa Addis Ababa nke mba Ethiopia ije nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwa kpọrọ African Union Summit bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Ngakuje Makinde gakunjere IBB abụghị maka ọkwa osote onye isi ala ka onye enyemaka Atiku bụ Frank Shaibu kwuru ndị ọrụ nchekwa ama n'ike ha ịmụchi El-Rufai n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja ka onye enyemaka El-Rufai kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi akọwala obodo anyị bụ Naijiria dịka obodo bara ọgaranya mana ndị ndọrọ ndọrọ ọchịchị bịara tụgharịa ya bụrụzie ọgbọ mpụ na arụrụ ala Amechi agbala otu pati African Democratic Congress bụ ADC ka ha kpọpụta onye si mpaghara South dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa onye isi ala Naijiria n'afọ 2027 na-abịa abịa onye ọbụla ga-abụ onye ndu na mpaghara Afrịka ekwesịghị ịgafe afọ 50 bụ 50 years ka Jonathan kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgbaghara steeti Rivers fubara ekposala ndị kabinet ya niile lee ndị kọmishọna ya chụọ ha ma si onye ọbụla lawa ya bụ ndị ntọrọ mmadụ ahụ tọrọla mmadụ 9 na-efe ofufe n'otu ụlọ ụka ọgwụ dị na steeti Benue na-achọ ka a kpụọ ha 100 naira bụ 100 million naira bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm klara onweghị ihe ị ga-emenwu gị na nwoke chọrọ ịkpọta n'ụtụtụ a n'akụkọ akụkọ Vanguard. Aga m agwa gị na nwoke na ibe ya hawo n'ọnụ akwa n'ụtụtụ a chere aka wọrị uche ka m na-agba gị ya ma n'ilu mana akpa na okwu ka ọ na-edo gị anya ka ị mara na men dey rapụ uche o ya bụ ndị ntọrọ mmadụ ahụ tọrọla mmadụ 9 na-efe ofufe n'otu ụlọ ụka ọwụ dị na steeti Benue uche aka na-achọkwa ka akwụọ ha 100 million naira a sị kpọọ ha 100 million nwaanyị a ga-eji aga na-akwụ ha 100 million naira ebe ọ wọọla mmeje ọ wọọla mmeje ọ wọọla omenala anọkata awakpo ụlọ ụka atọrọ ka ọ masịrị ha dimandị ego ole ha chọrọ onye ga-ekpu onye ga-aka ndị na-achị anyị anaghị echekwanwu anyị ị na-agala gbado anya ọ wọọla omenala ị na-agakwa gbado gịnị anya maka na ndị na-achị anyị ịhụnanị ya na ha anaghị echekwanwu anyị ọ wọọla ihe doro anya ha anaghị eme gịnị echekwanwu anyị fụbara o ha uche ihe anyị na gọfada ya mezikwara ọkwa ọkụ n'ọnụ
n'ọchụọla ekposala ndị kabinet ya niile kposa ha niile lee ndị kọmishọna ya chụọ Ọyọ si onye ọbụla lawa serious very serious yeah very serious ka ọ dị Jonathan bụ aka chiburu ala anyị n'oge gara aga apụtala kwuo na onye ọbụla ga-abụ onye ndu na mpaghara Afrịka ekwesịghị ịgafe afọ 50 bụ 50 years mana ọ dị mma otu ahụ onye isi ala ọ dị afọ ole ọ sị na o kwesịghị which means ịghọtala ọ dịghị ọ kwadoghị hụ ma ohi gaghị ndị a gaferela afọ ahụ acha n'ukwu ọ dịghị support ọsọ onye ọbụla kwesịrị iwu onye dị otu a onye ndu n'Afrịka jite n'afọ dị otu a gbadawa 50 years coming down ka enwekwana young people ndị ọbara aka na-agba zamzam ịma na ụbọchị ụnyaahụ ka anyị nọ wetara ọha na eze akụkọ na El-Rufai eweliela olu tie mkpu dịka John the Baptist n'ime ọzara na a na-ama amụ ma ijide ya na a na-ama amụ ma ịnwụchi ya anyị echekwa na ụka wa abalị n'ọwa egwuregwu ka El-Rufai na-egwu ịma na ụbọchị ụnyaahụ kpọmkwem n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja ndị ọrụ nchekwa ha nụta information na ihe alikwe ha na El-Rufai abawa El-Rufai si ụnụ agaghị akpọrọ m ụnụ kwesịrị ịkpọrọ n'ụzọ iwu kwadoro ha nụrụ na El-Rufai na-abata ha ji chebiri ya ihe ahụ ha si na o si Cairo nke mba Egypt na-abata ozugbo ọ na-akpọzi ụkwụ n'ọdụ ụgbọelu ahụ men atọ machie ya na ọ gaghị eso ha ya ekwechiri o na ha ga-eweta warrant ha ga-eweta akwụkwọ iwu gosiri na ha chọrọ ịnwụchi ya ka ọ mara kene ma kidnapping but by right ọ dịkwa right very right gịnị ka ọ bụ onye ma right but ha mechaziri mee gịnị lee mpempe ihe anya visa ya mpempe akwụkwọ visa ya o ji aga mba ndị ọzọ ka ọ hapụ ịgbalaga nara ya adịngo o ji abalị metara nara ya bụrụ na ị maghị osote onye isi ala anyị bụ Kashim Shettima ya bụ nwoke agaala Addis Ababa nke mba Ethiopia ọ gara ịnọchite anya onye isi ala Tinubu n'otu ọgbakọ ọwa kpọrọ African Union Summit ka Tinubu zuke n'ike ọ gbalị akwalanụ uche ndị a na-agalitekwa o Tinubu agbalị akwalanụ eme ihe ọwa ịga Turkey ruo ebe ahụ ekwensu arụ ala ya akpọ ụkwụ n'ihe chọ ịda ọ dara ka ọ chọrọ ịda uche we suppose sue these people o ọkwa Turkey mba Turkey ekwesị sue ha ya dọwara Chukwu amami na wata onye isi ala zugodi ike ka osote gị gaa ka ọ gatụ ọ gaala Addis Ababa nke mba Ethiopia ịnọchite anya onye isi ala na otu ọgbakọ akpọrọ African Union Summit anyị wee na-ekwusi okwu iji gaa ka ị ga-eji alọta ị gaghị akpọbi okpo ka ọ dị mgbalezie n'anyị la akwụkwọ akụkọ Daily Post ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba akụkọ ya akakpa nkụmune igirigi anya mma Clara ike ọkụkọ nwoke ọ ga-akpọta ọ dị egwu nwune ndị ndu enwere n'ala anyị bụ Naịjirịa ji ahụta onwe ha dịka chi ma ha nọrọ n'ọkwa ọchịchị ka Shehu Sani kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ya Atiku ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa ka nwa nwoke El-Rufai bụ Bashir El-Rufai kwuru 2027 ọ ga-ara ahụ ndị mpaghara South ịtụọrụ onye ọbụla si mpaghara North vote ka Amechi gbara otu pati African Democratic Congress bụ ADC 2027 otu pati African Democratic Congress bụ ADC enweghị ndị ndu ụkwụ siri ike n'ala ka Dati Baba Ahmed kwuru ndị mmadụ jụrụ inye m ọrụ n'ihi etu Chineke si wee kee m ọ bụ ihe mere m ji banye n'ime ejije acting ka Nkubi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
onweghị onye isi ala ọwụ kemgbe a gbara nwe ihe dịka Naịjirịa kpadorola ndị gọvanọ enwere n'ala anyị dịka Tinubu ka gọvanọ steeti Kaduna bụ Basani kwuru. Ọ gụchala naanị otu pati African Democratic Congress bụ ADC ga-azọpụta ala anyị bụ Naịjirịa ka Atiku kwuru, bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ụlọ nzukọ Senate kwesịrị ịma na ha bụ ndị ohu nye ndị Naịjirịa ka onye ama ama n'otu pati NNPP bụ Buba Galadima kwuru. Ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL apụtala kwuo na ha nwetara uru ahịa dị ijeri $4.2 $4.2 billion n'afọ 2025 gara aga. Ya bụrụ ma ndị steeti m chọọ ka m sonyere otu pati APC, o nweghị ihe ọzọ m ga-eme ha na-abụghị sonyere ya bụ otu pati APC, ka gọvanọ steeti Adamawa bụ Amadu Finitri kwuru. 2027 onye isi oche INEC n'ala anyị bụ ọkammụta Joash Amopitan apụtala kwuo na ọ bụ ego dị $873.7 873.7 billion naira ka ọ ga-eji eme ya bụ ntuliakaelu zuru ọha ọnụ a ga-eme n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. 2027 so ihe na-asụ otu pati African Democratic Congress bụ ADC n'obi ka ọ dị ugbu a bụ iweghara ọkwa ọchịchị gọọmenti n'afọ 2027 na-abịa abịa ka David Mark kwuru. Otu pati African Democratic Congress bụ ADC amalitela idebanye aha na pati ahụ. Ọ dị egwu. Ihe Amechi na-arụtụ aka na-ekwu na otu pati ADC ha kwesịrị iweta onye ga-achị ga-ewere tiketi 27 maka ntuliakaelu onye isi ala na ha wetie mpaghara South na ha marakwa na ọnwụ na ha weghị ya mpaghara ugwu na-enwe onye Igbo ga-atụ vootu ahụ. Uche ihe a asị ihe nwata nọ na-ebe akwa na-arụ aka ma nne ya nọ ya nna ya nọ ya mana nwa Erufai nwa ya nwoke a na-akpọ Bashir Erufai ekwu otu ihe ahụ na ọ ga-adịkwa mma ADC were tiketi nye onye Igbo werezi onye ugwu mee osete ya amamena n'oge ị ga-ahụ na ndị a ga-amachi Tinubu na ndị otu ya mana ịbịa were ha akwa ya nye Atiku ọ sị na Atiku agaghị enwe ininwe ihe God na ịnwa anwa werekwa tiketi anyị ha akpa Atiku ọ ga-adịkwa ka o si eme gịnị adị ihe Atiku gbakeri gị ala ọ dịka enwekwa ihe ndị a chọrọ ịgwa anyị ha na-agwaba anyị o. Lee n'ebe okwu n'ọgbọ Shehu Sani Mamadi apụtala si ndị ndu enwere n'ala anyị bụ Naịjirịa ha ji ahụta onwe ha dịka chi ma ha nọrọ n'ọkwa ọchịchị. Where is the lie? Kedu ebe asị dị n'okwu ha megide ka ezigbo mmadụ etiga ha dị piam ha wozie Chineke ha wọ chigharị ozugbo ha wozie chi kesi ndị etoro ogi ndị a mere achụnta vootu ha na-agazi mụ na onye ha nkubi ịma nkubi kaadị brief ịma nkubi a na-ekwu okwu ya ya bụ nwoke apụtala kwuo na ndị mmadụ jụrụ inye ya ọrụ n'ihi etu Chineke si kee ya na ọ bụ ihe mere o ji banye n'ime ejije acting. Onye na-eke hụ Chineke kere nde ka o si wee chọọ onye gburu onwe ya n'ụwa tọwelishi hụ onwe gị Chineke amara ihe mere o ji kee ego otu ahụ ịmakwa na ọ bụrụ na Chineke eke ya otu enwekwa ike anwụ ga-ama ya akwa dị popular now very very popular Chineke ime ihe ọwa aha ya gbana news ịhụkwara nwunye ya ịhụkwara onye ọ lụtara topo ndị nke kpọrọ onwe ha ndị chere na owezu ilufu nwaanyị ahụ ọzọ dị ka ibe ya wee bụrụ n'agbanyeghị ọnọdụ ọbụla ịhụtara onwe gị don't give up
don't give up. O nwere ihe mere Chineke ji ka ego n'ụdị ahụ. I'm telling you. Amami na wọta, o nwere ihe mere Chineke ji wee ka ego na gịnị n'ụdị ahụ. O iji mere onwe ya aha. Ya bụ nkubi mewe ihe ejije atị gị na-achị. Gị na-achị dị happy. Ya na-akpa gị obiọma. Ya na-achị gị BP. Ya na-akpa gị gịnị obiọma. NNPCL bụ nke anyị ma dịka NNPC apụtala ha sị na ha nwetara uru ahịa dị $4.2 billion n'afọ 2025 gara aga. Uche money dị Naija o forget. Money ọ nọ n'obodo anya. Gịnị ka eji ya eme? The question a ga na-ajụ. Gịnị ka eji ya eme? Ka ihe eji ya eme. Refinery ọwa arụchala ya. Igu a na-akpata n'ala anya. Esipụtawala mmanụ ụgbọala na ya. Mana anyị ka ga-ebikwa gịnị? Ego. Ọ dị ego. Ike agwụla. Agha na-ekwu agha na-akabụkala wee nwee ike dị mma. O megburu onwe ya butere okpugburu onwe ya. O na-ewekwa n'anya na-ele vamvam ịchọpụta ụkwụ na-aga wamwam. Ịga wamwam anya na-ele vamvam eso gị. Amami na wọta. Igirigi aya mma. Ka ọ dị. Lanye la akpụkpọ akụkọ Punch. Ụmụnne egbuola nwanne ha na steeti Anambra o n'ihi akụnụba nna ha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC na-achọ ego ruru 1 tari naira 1 trillion naira maka ntuliakaelu afọ 2027 na-abịa abịa. Ama na mmadụ anọ ikpe ọnwụ maka igbu onye DPO na steeti Rivers bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola mmadụ 5 dịka ndị a na-enyo enyo ibu ndị oyi ọha egwu Lakurawa wakporo steeti Kaduna. Aha ka nkụ. Lakurawa Lakurawa. Nke ọbụla ị kpọrọ ya ọwa ihe ọwụ. Ime nwe na mgbe ha pụtakwara kpakwa mkpamkpa bịa mee ka ha laghachikwara ịghọtara ha. Awụzi Boko Haram. Awụzi ISWAP. Awụzi Velolom. Awụzi Velolom. Nke awụzi gịnị Lakurawa. Lakurawa. Ọ bụ nke anyị ga-arị ugbu a Lakurawa. Ọ lakuo oge gị rawa. Nna Uche o. Ihe atọkwa ọchị o. Kedu ihe na-atọ ọchị n'ebe a? Ị hụrụ n'ụtụtụ a dịka onye na-asmile. Uche better smile for me. Be happy for me. Maka na ọ ya ọdị no. Adị ego. Smile for you. Smile for me. Belosa ma nwoke ahụ ọ gaghị abịa. Ọkwa mma ogere ihe a ebe a. Ọkwa mma oge ka nso mara he. Ọ fọrọ nkeji abụọ. Ịtakọ. Kode ụmụnne abụọ. Ụmụnne egbuola ha nwanne ha na steeti Anambra n'ihi akụnụba nna ha. Na wow. Ele nwanne ha gbuo maka na akụnụba nna asịkwala akụnụba nna asị. Ha wụ ndị iberibe. Isiokwu ihụrụ ihe ka ha karịrị akarị. Ụtọfụ ndị akwa na-enweghị nna ha kpatara. Ha jiri aka ha gbara onwe ha mbọ. Uche sometimes gị hapụta ụmụ gị ha ha amatasị ụwa o shiri ike. O shiri ike. Ejekwala jee chọọ ihe ị ga-eme, ejekwala jee gba mbọ. Siwa afị n'ihe nna gị mere so naanị nna gị kpatara akụ. Many of them ha na-eche ka the eldest person in that family nwụọ piam erela ya. Erela ihe. Ọ nọ na-agbawo ahụhụ nna unu tara. Gịnị mere gịnị gbochiri unu achọghị ịga achọ ihe ị ga-eme? Maka na ego nwawo na-achọ nke ahụ nna gị na akwa ịma na ị ga-amụkwa ụmụ echi. Lee anyị lee statesman nwaanyị ọma. Otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC achụọla ndị ọrụ ha dị 43 maka ịkpa agba na-ezighị ezi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweela gbọrịgbọrị dịka ndị ọrụ nchekwa chọrọ ịnwụchi El-Rufai n'otu ọdụ ụgbọelu ọwụ dị n'Abuja. Akwụkwọ akụkọ New Telegraph enyela gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma ihe ntụrụ ugo dịka gọvanọ kachata Igba n'afọ. Ihe ntụrụ ugo akwụkwọ akụkọ New Telegraph nyere m bụ ihe ngosi na ọchịchị onye kwuo uche ya nke ala anyị ka dịkwa ndụ ka gọvanọ Uzodimma kwuru. Nwụchienụ Abure ugbu a ka onye isi oche otu Labour Party n'ala anyị bụ Nenadi Usman
n'otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gbara ndị DSS n'otu ọrụ nchekwa ndị ọzọ bido n'ụkwụwanụ ụgwọ ọnwa opekata mpe bụ minimum wage ma ọ bụ anyị akpọchie ụlọ akwụkwọ niile dị na steeti ụnọ ka otu jikọtara ndị nkụzi ala anyị bụ Nigerian Union of Teachers gbara steeti dịgasị iche iche enwere n'ala anyị. Ndị Yoruba dị na steeti Abịa akpadola oti ichi nke ugbo abụọ. na-ahụcha ihe a. Jidekwa okwu gị ka anyị gaa na the white paper. Gọọmenti steeti Abịa ga-agbape akpa mmiri Omenụkọ Bridge n'ụbọchị taa bụ Fraịde bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ the white paper. Na ya bụ otu akpụkpọ akụkọ the white paper ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Imo 2027 nọ nso mkpa akwadola ihe dị ọha pụta kpuo na ọ ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa ịnọchite anya mpaghara Mbaise n'ụlọ nnọchite anya ala anyị nọ nso girigiri. wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie ụnụ manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkpọ na ego ruru 1 tari naira 1 trillion naira INEC chọrọ ka amabunye ha iji mere anyị ntuliakaelu afọ 2027. Anyị wee na-ajụ gị sị amabunye INEC ego a ha ga-emekwa ntuliakaelu n'aka nkomọtọ. Zibatara anyị ozi na Facebook, YouTube na Instagram nakwa na WhatsApp. Anyị lọghachie anyị arụ dara anyị tanyere eze ka ọ dịzie dadar. Echo FM. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. An industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood lights, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you, somebody just like. Vow Staycation 2026. Vow Staycation 2026. Hotel the Copperfield. Don't they ready for a Valentine home? Our party go dey gradu on 14th of February 2026. The first 10 ladies will go enter Hotel the Copperfield. Go swim free. Our 15% room discount. Don't already start on the 4th of February 2026. Go reach 28th February 2026. Here the money may go. Come to our sky bar. We'll get table for 50,000 husband and wife. We come that day. Go enter couple singers competition. Whereby the best couple will sing. Go into a
Videos on our website www.hotelcoffee.com or you call us for 770-889-670-048. Without end. Begin. I just want you to see There's that surprise hub present, Valentine's couple chill and single vibes. Activities of the day include dancing competition, couples dance, ignite the connection, games, love connection, etc. Come and enjoy our mocktails, champagne, smoothie, iced tea with chops. Date 14th February 2026. Time 3:30 p.m. Venue Imo State Council for Arts and Culture, Mbari Cultural Center, opposite Obiezimo. For more inquiries, please call 08060190259. Your IV card is your gate fee. Love is in the air. Let's catch it. how can I make you see? I'll be your cloud, big sky, be your shoulder wing. The emperor, the conqueror, the champion, the lion. Hello, baby. Another one on that. Dan the Best AC Enterprise. We be dealers of all kind of motor ACs. We dey repair and sell in good condition. We also dey sell all kinds of motor AC parts, compressor, both new and Belgium, gas, valve, condenser, evaporator. Our repair dey come with guarantee, and we go show you gas wey go dey suitable for your car. Dan the Best AC Enterprise. Sharp waka come our office for 144 Douglas Road, New Market, opposite Sonic Fast Food, or Block A7, Shop 8, Alaba, Owerri, Imo State. Call us now on 0803-363-7158, 0803-363-7158, 090-60-662-369, 090-60-662-369, or 0806-084-6351, 0806-084-6351. Dan the Best AC Enterprise. Nababa. Jodora, skills acquisition. Jodora, and empowerment for self-reliance. Applications are invited from housewives, school leavers for admissions into the Dora Skills Acquisition Center for courses in dressmaking, fashion designing, tattoo arts, craft, catering or home management, beauty care, moral instruction, event planning and management, interior and exterior decoration. Hostel accommodation is available. Ultra-modern outfits with trained and experienced staff to meet all your training needs. We also hire arts academic gowns, fresh admissions. Registration is ongoing. For enquiries, contact the registrar, Judora Skills Acquisition Center, Judora House, 152B Tetilo Road, Owerri, or Judora House, Kilometer 8, Awaka. Contact 070-3664-9859 or 0803-875-9811. Day Pass Institute, Owerri, holds 15 days intensive training on mastering blouse sewing in various styles and shapes. Date 16th February to 6th March 2026. Venue number 30, Honorable Justice BC Iheka Street, off MCC Urata Road by Wire Crossing, Urata, East Layout, Owerri, Imo State. For further enquiries, please call 0816 305 3333 or 0807 305 3333. Don't miss this opportunity. Echo FM. Echo FM 100.7, the fresh news people.
o nwere ebe a ga-agbakọta maachị asị na abaala njuri taịm. Ụmụnna anyị abaala njuri taịm. Oge eruola mgbe Clara ga-akpọta onye ọgba ọsọ ọ ga-akpọta mana nwa gbakeriwala ọ dị ego mana aka ọbụla onye wetara ka eji eso ya eji igba agba ya onye ọcha. Nne m rụ Uchenna Clever amụghị onye ụjọ ọ ga-adị na proud of me. Mana ka ọ dị Igbo mọrọ nze mama ọzọ biko gere n'ọkwa ndị a dị oke mkpa. Ụlọ oriri na nkwari Patagon Lounge and Restaurant Owerri na-ewetara ọha na eze ihe omume akpọrọ Love Party. Na ya bụ ihe omume a ga-enwe ọtụtụ ihe di na nwunye ga-eme, nwekwa ọtụtụ ihe ezinụlọ ga-eme. Di na nwunye ga-agbakwa egwu. Ya bụ ihe omume ga-abụkwa ohere ezinụlọ ga-eji apụ gakporie ndụ. A ga-agbakwa egwu karaoke, nwekwa ọtụtụ ihe nrite dị iche iche ebe DJ Drizzy na Uncle JB ga-eji egwu na ọchị kpọfe ndị mmadụ. Ma elụọla di yo ma elubeghị, ebe a ka ịhụnanya ga-atabara ọkọ. Ya bụ ihe omume a ga-ereji n'ụbọchị echi na-abịa abịa bụ Satọde bụ abalị 14 nke ọnwa Febụwarị a anyị nọ n'ime ya, kpọmkwem mgbe ọ kụrụ elekere 2 nke ehihie. Paragon Lounge and Restaurant dị na Europoint Lipomat dị na World Bank Road bụ nke dị na Yaradua Drive na ncherịta ihu Everyday Supermarket Owerri. Maka ajụjụ na ụdị ọbụla kpọọ akara ekwentị abụọ 0803 779 6278 were ya ọzọ 0803 779 6278. Sonyekwara ha na Facebook, TikTok nakwa na Instagram na Patagon Lounge and Restaurant. Ndewo maka ige ntị. Ọ dịkwa ngwanụ kerekwanụ ọkwa dị oke mkpa. Ndị ụlọ ụka All Saints Special Jurisdiction dị n'ụmụ ejechi ụmụ alụmnekede ji ohere a na-eme ka ị mara maka mmemme Valentine ndị nne ha na ndị nna ha bụ ndị CMO ha na ndị CWO ha ga-eme. Na ya bụ mmemme Valentine a ga-enwe ọṅụ bụ ịgba aṅụrị nakwa ụtọ dị n'alụmdi na nwunye nye ndị niile bụ ndị otu ụlọ ụka. Ya bụ ihe omume a ga-ereji kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 14 nke ọnwa Febụwarị anyị nọ n'ime ya n'ụlọ ọgbakọ All Saints Hall kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke ehihie. Na ya bụ mmemme a di na nwunye ga-enyerịta onwe ha ihe onyinye ebe ha ga-asụkwa otu akwa wee bịa sonyere ha ma jikọtakwuo alụmdi na nwunye gị. Ndị binyere aka n'ọkwa bụ Osi Nwanọsi Ike bụ onye isi oche PPC ma bụrụkwa onye a na-etu Osi Japan New Market. Sir Michael Anọkam bụ onye odeakwụkwọ nke kansụl parish ahụ. Maazị Chidi Doro bụ onye isi oche ndị nna bụ CMO na anọrụ Linda Oscar onye awọmbiri bụ onye isi oche ndị nne bụ CWO tinyere ụkọchukwu Ebebe Ugochi nyere ndị All Saints bụ Reverend Father Eustace Agwụla ọnụ. Ndewo maka ige ntị. Ngwanụ ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ka m jelewe onye ọgwụ Clara ga-akpọta. O ruo n'omume ụka erugo na-achị ata agagharịkwala agagharị nwune ya bụrụ na isonyewurula anyị na Facebook ka ọ dị n'ụtụtụ amaghị m ihe ị na-eche gawa wụkwasị anya ebe ahụ ka mkpụrụkpụ ka ị wee nwee ike hụrụ ihe ga-eme. Papụ ya ọsọ nwune iso ma agba kedu dị onye ọwọ na-abịa ihe ọwọ. Please come fast now. It's already. Gị na onye ọwọ omekwadiri enyi. Clara gị na onye a omekwadiri enyi nwere ka gị na ya sikwa mee enyi. Enyi dịrị m ime enyi ya ọzọ ịga m ihe ma. Ị ma na ị ga-eme enyi mara kene ma like kpara ma like hụ ya. All of a sudden gị sị na ị ga-akpọta nwoke. Gift ka ọ chọrọ inye m. Enwezi ihe ndị ọzọ ị na-esi ọzọ leta. Anọ m na-eche onye ọgwọ. Kedu ebe ọ nọ? Onye a na-egbu oge n'ebi dị chọ na ọ dịghị lezi. Hey, mbọdị lezi. Onye ọ ga-akpata nwekwa ihe ọ ga-eji elekọta gị anya. No,
na-acho, dị lazy, please. Onye ọ ga-anwụkwa ọkụkọ ọwụ ị na-eme expect ọgwụ. Onye ọ ga-anwụta nwukwa ya. Hey, ana m eche ahụ na-emezi m, you know. Ha! Ọ dị egwu. Ọ dị egwu. Ka anyị imagine. Ha! Cherekele. Ya bụrụ na isonyegoro anyị na Facebook n'ụtụtụ a. Ị na-eme isi ihe. Ọgwụkwọ nkụje dị ka na-ahụ. Nye ndị na-agabeghị Facebook dị ikiri ihe na-eme n'ụtụtụ a nwanne ị na-eme isi ihe. Clara akpọtarala m onye m ga-emerinwu. Ya na Clara agbawala egwu. Lelele. Onye nke ike ya ha otu a. Igirigi. Clara nwoke ọcha. Achọghị m ịchị ọchị. Ike gara. Cherekele. Onye atete ga-alụ Clara nwoke ọcha. Onye ga-ewetara gị ihe ọghọ. Onye ike ikwu. Ike gara. We go yard with family for my side. Ya bụrụ na ị nọghị na Facebook n'ụtụtụ a ịgwa gị eziokwu ị na-eme isi ihe. Lekene onye Clara gara aga kpọtara m. Lekene onye Clara nwoke ọcha gara aga kpọta ihe owe onye ga-ama achị m. O ji ụzụza apropose ora Clara nwoke ọcha. Ihe ọwụ ụzụza ka ọ gịnị? Elela m anya nwoke ọma. Ihe ọwụwụ ụzụza ka iji apropose ihe a. Ọ wụ ụzụza ka o ji. Gịnị wụ hibiscus mụrụ aṅụ? Kai! No. Ihe a wụ an insult to me. Ihe a wụ a very big insult to my personality. Kedu ihe o ji? Ọ dịrị ọnụ ka ọ chọrọ ebe ị gagala aka. Pass through ha. Adụrụ m ga-ajụ sị gị na nwoke o mekwara enyi. Gị na nwoke dị otu a o mekwara enyi. Ike agụrụ. Oh my goodness, Allah. Ị gaghị alụ. Eche m isi ọ ga-enwetara gị ọkụkọ. Ya bụrụ na ị lọghị na Facebook n'ụtụtụ ịgwa gị eziokwu. Ọ dị Igbo bụrụ ize ma gba ọzọ. Ya dị ka Clara ajụla. Nwaanyị ọma ngwa nọdụ. Gawa. Go. Anyị ajụla gị. Go. Ọkụ ụjọ abịala gị. Ị ga-ama na-eji nke ị gaghị ama na-eji. Uche ebegbuola m onwe m. Uche na ihe imega m. Uche, shame unto you. Shame upon you. Shame over you. Shame under you. Shame all over you. Shame behind you. Shame after you. Look at you now, shame above you. Shame under you. Shame below you. Oh my God. Ịhụnanụ ya ugbu a. Ịhụnanụ ya. Na o nwere ndị nka mma.
ịbịara na compare with onye ike ukwu. Ke flower ji ha. Ọsọ gịnị? Nchụanwụ ka o ji. Ma ọ bụrụ na ịma ya o ji nchụanwụ, ọ chọrọ iji nchụanwụ ji agụchakwala m ihe niile nwoke ahụ ji wee bịa kwute Clara n'ụtụtụ a. Mana ịkwa drọn ahụ o ji si n'ọring. Ike gboro ihe dị ka pipeline. Ọ gịnị na-eme? Ọtụtụ ndị mmadụ akwụnyela na Facebook ikiri aja n'ụtụtụ a ka ha nwoke nnọọ nwoke ọgwụ bịara nnọọ chịma m aka. Mgbakpọ resort mụ na onye nke a kedu onye ga-prefer ya? Unu ga-enyekwa m chicken m o. Ị hụrụ chicken ahụ? A ga-enye m chicken m. Uchetu m si sacha eze m n'ụtụtụ a. Sire m. Mana kedụkwanụ ka isi ga meet nwoke dị otu a? Uche, oh love, ịhụnanya. Ọ wụ ihe ndị midia ahụ ka kedu ka ihe a si mee? Ana m aghọta. Uche, ọ wụ ịhụnanya. Gị na ya kpuru n'ekwentị? O zitere m ozi. Ya o zitere m ma zaghachi ya. Ya sị m don't worry na ọ ga-abịa taa ka o meela m valụ. Valụ gbakwa ọkụ. Ka ọ dị Igbo bụrụ nze ma bụ ọzọ ike agwụla. Ịhụnanị ya lụ onye Clara kpọtara ga ama m nwe aka a na-ama aka. Ngwanụ ka m bili elu gosi ụnụ dịrị mmadụ mbụ ihe nke ọgele a na-amadị aka m ebe ịhụnanụ ka m na-ereji ka Regina eji Igbo agba ya onye ọcha. Check out. Chere ka nye ụnụ Tracy. Chere ka nye ụnụ Tracy. Uru ala na you cause this thing. Ịmakwa ihe ị na-akọ. Ọ bụrụ na ị na-ekwe m nkwa gị mee ya. Ihe agara eme. Ọ gara emeru to this level. Ọ dịla late. Ọ dịla late. Ndị Valentine enyewela ha. Enyechala. Ndị Valentine enyewala ha. Enyechala. A na-enye Valentine by 4. Ndị ga-etigbuo m n'abalị etiwe. Gị na-akọ ihe ị na-akọ. It's still early to give Valentine now. Nke m ọ ga-apụ dị iche maka na mụ na Clara na-emekọ ihe. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ngwanụ ka anyị jekọọ ubi onye anyị bịara na nke ya. Ego ruru 1 tari naira 1 trillion naira INEC na-achọ ka amabunye gị iji mee ntuliakaelu afọ 2027. Amabunyecha INEC ego a ha ga-emekwa ntuliakaelu doro ewu na ọkụ ka anya bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. Okwu gbasatara Clara na nwoke ọ kpọtara maazị ebe o si hete onye nka a ga-etinye ya ọnụ ihe dịka ebe 11 ya na Mary ha ndị nlọ ya maka na information nụrụ bụ na ọwụ ha nwawo ndị gara chọtara ya onye a o chere na amaghị m nwawe onye nta akụkọ. Ịbọọlachi ụmụnne m unu abọọlachi. Ịbọọlachi mmadụ aha m Chimezie mmadụ nwafọ Egbelu Obube Owerri n'ọta anyị na nkenke ahịamshimaka woshi anyị ile anya ịga hụ na ego amafọara eji eme elekshọn ọrịa mọch ma woshi ashimka ọwụ dị na ego ọrịa mọch kama wo emecha enwekwaghị nwa eme ọwebe isi ụlọ ashi eme ya na ụdị ego na ma everything nke ọrịa transparently done ọ gara mma mana ọ na-awụzi emekwa ego umeala at the end eji ole nne gị so o nweghị isi aha Chimezie mmadụ ndewo ya gazie ewo nke a kụchapụla ngwa na gbalịa kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ịbọọlachi ha nna ebe gbere m ụmụ nga Clara azụ ọ Daddy Joe ahụ elekọtala m eke na Facebook masị Clara onye mere gị ihe a efere gị ọgwụ jụọ m gị lecha nwoke ọma gị lecha Kaseido gaga bụrụ ihe hotele ha ka Timpa Kaliba. Thank you. God bless you ka m uche ị na-agbalị biko nwanne m sị m etinye ọnụ ịhụrụ achụkwadịnụ na netwọk adịghị n'ọgba agụ na ego niile a na-ebupụta eji eme elekshọn because obi m na-agba m na ego a ekeriele ya oha udo dịrị gị ya dịkwara gị Daddy Joe si ọgba ka ọ sị na ekeriela ego a na-enwetabeghị. Ịbọọlachi Uche ụtụtụ ọma. daalụ na ọka wụ Frank si Ada Steeti. Ndewo gaa n'ihu Frank. Yes.
ebe na n'anya na ego ndị Naijiria ndị INEC ga-enyefa ma na onwe ihe signify onwe ihe ọ na-egosi because ya bụ na anyị enwe free and fair credible election to such amount of money agaghị mention out. Yes, to show you that now something bad is in this thing. I get rigging, a lot of rigging in the 2027 election. So I'm Aliyani and Maka this money because this is a whole lot of money. When they're going to na but then some sectors that said this money. Them and where something I can benefit from this money. We look at our refineries; it's not working out. So I know how many I would get the sector also gonna benefit, Nigeria gonna benefit, not EBA beyond the INEC or which I call story. The way you make Chebiko Gordon. Ike boro ya gaziri gị no. Ozi ya leva na Facebook anyị klara ihe nke ogene. Ebe Kamalu Peter na-eme ka ọ sị na anyị dị great yo. Eko FM wo the live television. Emaghị. I chere na anyị na-eme ihe ụmụaka. Anyị na-eme na ọ dị ka emaghị na Eko FM. Anyị anaghị egba egwu a na-akwa aka. TV ka ịwọ ị na-ekiri anyị na Facebook ọ TV ka ikiri gị ọ sị Clara Obiko ahapụkwala m Grace Evangelist Stanley ọ sị Clara biko ahapụkwala uche Grace Chisom ọ sị ncham bụzi okoko ọ chigbuola onwe ya Antonio Augustine ọ sị nice one Patience Okoli ọ sị Clara you too much nwune Portia Oluchukwu ezi ibe ọsị ihe nke ọwogene nyere m aka ji ọra Clara nwoke ọcha ndị mmadụ achịgbuola onwe ha Chidimma Okereke ọsị congratulations onye eze mkpọga eletrik bọọbụ ndị Imo steeti Oluchi Nwachukwu sị anyị agaghị egbu ya anyị agaghị egbu gị amen. Onye na-ajụ gị ajụjụ Daniel Richard Nnaji ọ sị Clara ọ bụ na ịkpaghị ya akpa gị na ya ọ dị ego Gozie Best ọ sị ihe nke a maka ọ sị uche biko ihe ọwụ onye ọgwụ gị na ya ga-ama aka na ya jebajedo jụwa Clara wee ka ọja ebucha onye dị ka full package Chinedu Festus Igbo anụsị ọ chịgbuola onwe ya ọsọ ọchị egbugo ya Miracle Okafor achịgbuola onwe ya Ngozi Divine anyị ji ọsị Clara na ọ dị sorry biko manejiwe m ka a na-amaneji akparịkwala m echekparị m nye nsan mụ na chi anyanwụ Sylvia ọsị ihe nke atọgbuola ya na anya abụọ agaghị egbu ya ọ gịnị ozi kakwa nkọ mana nsowe ya bụ ụtọ agbọnọle ka anyị ga-arahụ n'okwu adọ anyị chọrọ iji ohere a mee ka ị mara na ya bụ isiokwu anyị ji n'aka gbasatara onye ọgwụ Clara ọ ga-akpọta gị ama m aka ka isedolenu m lukat kwa aka ebe a ka ndị ọgọ ya ha a ga-etinyewe ya ọnụ atinyewe ya ọnụ ndị she matters ndị ọgọ gara mere ya renji kpọtara ya onye ike ukwu onye ike tipa achọrọ m iji ohere a si nwa maazị na oriakụ Andro Nnanyerugo nwa ha nwoke bụ Master Fernandez aha atọkwa Chimeremeze Nnanyerugo asị nka nji ohere asị ya happy birthday ya bụ ezigbote ọyị anyị ndị ga-agọrọ anyị ọkọ ọsọ na-ekpe ekpere maka amamihe Chineke na Chineke gakwa n'ihu chekwa nwa ya gọzikwa nwa ya ebe ọbụla o tinyere aka ya bụọra ya gịnị ngọzi ya bụrụ na anyị na-ege ntị nwa maazị na oriakụ Andro Nnanyerugo biko o nwere ọmalịcha egwu nchọrọ ka ị zọọ n'ụtụtụ a nọrọ n'ebe ahụ agagharịla ya bụ egwu yọrịa n'oge na-adịghị anya anyị na ndị ọbịa anyị ga-alọghachi ime ka ị mara nke ha ji wee wụchaa n'ụtụtụ a
FM. Real Companion Hotel and Suites, located at Oji by Nkwoji Mbieri Road, wish to invite you to their Valentine Bash on the 14th of February 2026, featuring one-man band by Moonlight Entertainment, 2 exotic dancers, DJ, and comedian Fela Pikin. There will be enough to eat and drink at affordable prices and 10% discount on all rooms. Time 4 p.m. till dawn. For more inquiries, please call 0706 257 3102, 0706 257 3102, or 0706 844 6647, 0706 844 6647. Thank you for listening. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Sweet music only on your favorite radio dial at Echo FM 100.7.